Anambra State Library Board na njikọ aka ha na ndị Nigerian Library Association ngalaba nke Anambra State na-emerube mmemme nke afọ 2023 World Book and Copyright Day. N'oge ha nọ wee na-akọwara ụmụafọ obodo anyị bụ Nigeria nakwa ndị ọzọ ulu ọ bara ka e were ọnọdụ agụmakwụkwọ mere ihe. Mmemme a bụ nke e mere n'Ọka n'ebe kwuru na ụmụ akụrụngwa dịgasị iche iche bụ nke e nwere n'ọba akwụkwọ anyị ga-enyere aka wulite mmadụ. Onye ọrụ anyị Blessing Uchendị nọ n'ebe a ma wute ozi a ka anyị sonyere ya. Ka ọ na-agwa ndị ahụ nọ n'ụlọ mkpọrọ okwu, onye acting director nke Anambra State Library Board bụ Oriakụ Obioma Obalomo kwuru na ya bụ ụbọchị bụ nke a na-emerụga n'ọnwa Eprel dị na mkpụrụ 23 kwa arọ ọbụla ma bụrụkwa nke ndị UNESCO wepụtara iji wee kwee maka ndị na-ede akwụkwọ ya nakwa akwụkwọ ndị ọzọ dịgasị iche iche a na-ede n'ọgụgụ ya ma dụkwazịa ndị ahụ nọ n'ụlọ mkpọrọ ka ha gbaa mbọ gbagidesie amụma ịdị na-agụ akwụkwọ mgbe ọbụla ma karịchasịa ịdị na-agụ 1, 2 ma ọ bụ akwụkwọ 3 n'ụbọchị iji wee kwalite mmụta ha. N'aka nke ya ka onye Anambra State Chairman nke Enyela bụ Dọkịnta Ngozi Osuchukwu, onye nke okwu ya gbadoro ụkwụ n'isiokwu mmerube nke afọ a nke bụ indigenous language, kpọkuru ndị ahụ nọ n'ụlọ mkpọrọ ka ha na-akwalite asụsụ ha ọbụna karịchasịa asụsụ Igbo iji wee mee ka ọ ghara ịnwụ kpamkpam. Ka ọ na-anabata ha ka onye Assistant Controller in charge of Awka Custodial Center bụ Reverend Solomon Mba tụrụ ya bụ otu ịhụ uru ọ bara ịbịa ka ha na ndị nọ n'ụlọ mkpọrọ wee merụga ya bụ mmemme, kwuru na agụmagụ dị mkpa na ndụ ndị mmadụ ma dụkwazie ndị ahụ ka ha gbaa mbọ na-agụ ma na-edekwa ma kwakwazie nkwa a ga na-enye ha ohere mgbe ọbụla ha chọrọ iji wee na-agụ akwụkwọ n'ọba akwụkwọ a nwere na ya bụ ebe. A nọkwazi na ya bụ mmemme wee gaa na ọba akwụkwọ nke ndị Awka Custodial Center ebe ndị ahụ bịara ya bụ njem nleta nyere ha akwụkwọ dịgasị iche iche ya nakwazi ihe eji akwalitegasị adịmọcha. Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.